ọ bụrụ na ire gị etinye gị na nsogbu ọ zọpụta gị na nsogbu, maka na okwu a na-ekwu ekwu jiri dị ka mma a na-egbu na mmiri, onye na-egbu ọ na-eze ụkwụ ya. Ntị adịkwa. Ihe mere na Ebuka na Ugo anaghị esizi n'otu ụzọ aga bụ ire. Ebuka na Ugo bụ ndị ọrụ aka, ha na-alụ alụmako. Onye nweta ọrụ ọkpụ ibi osiri onyere ya aka, arụcha kwụọ ya ụgwọ. Ruo otu ụbọchị Ebuka gwa Ugo na o nwere ọrụ na-achọ ịbịa, kpọrọ ya ahụ onye chọrọ inye onye ọrụ ahụ, si ya na ọ gwara ya ihe dị ka ngwụcha izu ụka ya bịa were ego. Mana emechara Ugochukwu isi n'azụ ga gwa nwoke ahụ na Ebuka amaghị ọrụ, na ndị mmadụ o wetara ọrụ na-ekpesara anya otu ụzọ maọbụ nke ọzọ, ma ha sịghị na nke a gbaghere oghe, na ha sị na oji nke adịgboroja ka o were kpechata ego. Etu a ka o si gba nwoke ọgwụ tigharịa anya nwoke ahụ ewerezi ọrụ ahụ nye ya. Ngwụcha izu ụka eruola maka ụka akpara akpa bụ isi ka eji egbu ya. Ebuka agazi n'etu ha si wee kpa, nwoke were na-akọzi ihe juru nkịta anya. Etu a ka esi wee rụkwa Ebuka n'akụkụ. Ka ha na-akpazi, Ebuka lepụzi anya n'ụlọ ahụ a na-ekwu maka ya, wee hụ onye ji teepụ na-emechọrọ windo. O wee bụrụ enyi ya nwoke Ugochukwu ahụ ka e weziri ọrụ ahụ nye. Ebuka wee tụọ onwe ya mbọ, wee chọpụta na onye ahụ ọ na-ata na-abụ n'ubi tachaziri nke ya tụụ n'anya ya, pụkpọsị anya. O wee rie adụdụ onwe ya ọdụ, wee pere akọ maka na agbụsị agbagonya bụ otele. Gee m ntị, ọ bụkwana ihe niile gbasara gị ka onye ọbụla ga-ama, ma onye ahụ ịkpọrọ enyi, maka na onye ma na ọ bụ onye iro gị ga-ama ụzọ ị ga na-esi ezere ya. Na onye ma na ọ bụ ọyị gị mana ị maghị na ọ bụ onye iro gị, ị gaghị ama ka ị esi wee gaa eze ya. Ọnya ka eji ekwu na-eze ndị iro gị n'izekwa ndị ọyị gị, maka na ọ bụ onye ma mmadụ na-egbu ya. Ntị adịkwa. Ya gazie.